odogwu kalilo odogwu ifuru na ya esikwatago nke a na-anụ n'ọkụ eji eke ọfọ nke a na-aba n'ọkụ anyị anụ ya ọgba dịka chakol nke so n'ime ọfọ nke ahụ nke anyị esu ka anyị esu abịa gwakọzie anya ọnụ o wee mebe ihe ụzọ oke ọfọ eji akpa oke ọfọ nji wee kpochaa nri ịmara nri nnukwu obodo mana mbata were oke ọfọ kpochaa nri niile na-ama ntụtụ onye ọbụla ọsọ dibịa niile na-agwa ọjọọ ọgwụ ọsọ ịgbara ọsọ onye ahụ ezute ibe ya eme ya nke a bụ nke ya ba nke anyị esu na-aba na n'ime nke a bụ osisi ya nụ n'ebe osisi ose ọjị tinye abalị were abara sụọ nri adụ onye ọbụla si n'oge na ya okwu isi atiti ya nwere isi ebulu adụọ onwe bụ ọdụ ajụ ala isi ọjọọ na ọdụ ya o ji eme ile nke na-akụ ka ọgwụ zuo ọta onye ọbụla chọọ ide gị wee si n'oke obi tụọ aka na ndụ onye na-emere ọfọ a nke ya agago onye ka oke ọfọ na-eme ụzụ ọzọ ọ batara ọbịa esi na adị mgbere ụmụ anụmanụ niile na-ada agba oke ọzọ nke a bụ aka ụzọ isi akara udene nke a udene ya ọbịa mee ibe wepụ anya na mmadụ wepụ anya n'ibe udene ndị ọzọ wee bịawa isi akara udene ọ bagwo n'iyanụ okpoke eze nnụnụ onye ọbụla si na ihe aba n'ili o jiri isi wee bulu nke inu abarakata agbagbu igwe aka inu ọbagbo ịbụrụ ya aka inu kwebiri odogwu ebe ka oke mmọnwụ ji apụ nke a bụ aka ekpe agụ ji eme ile agụ owulu aka ekpe agụ ji eme ile ebe ichoku nọ n'ụlọ ugbere na ọzọ ibe abụ isi ichoku ibe abụ isi agụ mme jikọtara oji wee mee gịnị wee chawa mmemme otie n'aka dị ya ghọrọ otie n'aka ekpe ya ghọrọ aka na bụ ibeji agụ nkwọ ọtụ obulu ọbịa ya bụ mgbe onwe ya ọ sị chukwu nọ na onye ọbụla chere ihe ọjọọ onye a na-ewe ọfa chineke ihe o tere ya zụta ya na-eke ekpụrụ nwaanyị dị erudelu mma oke ego na-abata ihe ọma na-abata ọ bagokwana ya chukwu nọ n'elu chukwu nọ na ọ kele ibe ya eme ibe ụzụ ya eme denjadu ka ịbịa gbaa ma onye nwe apụkwa na apụ oke ọfọ ka ibe na-ekwu okwu ọ kele ya bagwu ya ijeoku nke na-ebute ego ya bakwuo onye ego bataba wee sị chineke nọ n'echi ara mkpụrụ akwụ ego batawa eke batawa oyi a sị chukwu na-ada egwu na-amụ a sị unu bịa egwu na-amụ nwoke a na-amụ amụ nwaanyị na-amụ amụ egwu na-amụ ihe ọṅụ ya na-eme n'ezinụlọ ahụ chukwu nọ n'elu chukwu nọ n'ala a sị chukwu a sị nwoke ya adụ nwaanyị ya adụ a sị ọ ya adụrụ nwoke mma dụrụ nwaanyị mma na osisi adụ mma ọ dụrụ gaba na ị na-ekwe ya dụrụ nwoke mma ya dụrụ nwaanyị mma nke ga-akọ na amụ ihe ọbụla bụ ebe onye ya bịabarị ya ọba a sị chukwu nọ n'elu chukwu nọ n'ala onye si na ọgịnị ya nke m nekwe nke ya a sị chukwu bịa nụnụ a sị nwoke ya dụ utigbu nnukwu gbanyebanye ya ngwanụ a sị chineke nọ n'elu chineke n'ala onye sita n'ọdụ mma ọdụrụ gaba a sị chukwu ọgbaama bịakwanụ oke nduru bịakwanụ kpere akwụkwọ otu bịakwanụ nụ a sị chineke nọ n'elu chineke n'ala egwu na amụ bịakwa nwoke bịa nwaanyị bịawa a sị chineke agbụ orimiri unu bagatawa na agbụ orimiri ọgbaama ndị mmiri niile bịakwa n'oke nkenu oke nnukwu nkenu ndị mmiri nkenu ụmụ mmiri bịakwanụnụ onye ahụ na ṅụrụ mmiri n'ebe si na-ekụzi onye na onye ji ọfa unu na ya gbarịbakwanụ a sị chukwu nọ n'elu chukwu nọ n'ala bịakwanụnụ a sị bikọdụnụ ọ niile okwu ọtidekwanụ anya na-agụ egwu ọnwụ ya na-adị n'ezinụlọ a ọgụ egwu unu gbagotawa na eke bịawakwanụnụ atụ anya kpọ ibi ya atụ bikọdụnụ elo atụ bụrụ unu bịawa obunukwu bịakwa na eke bịakwa na oyi bịakwa na afọ bịakwa na nkwọ ohumagana atụ onye rie ogwumaga ọjụ nri anụ onye si na anyị na ya bụ na onye nwe ụnụ ụzọ akwa ya na-abịa bịakwanụnụ batawanụnụ onye akpọ ya kpọ ibi ya lekeleke ọ sị biko n'igwe ufo m na-aga n'igwe lekeleke na aga abịa n'igwe odozi ya nke a bụ n'isi ugo buzuo ọchake kpụcha ikara chọwa ndụ n'onu ogologo ka ị na-agụtara anyị nnukwu ego isi n'oke osimiri na-agụtara anyị nnukwu ego na-achọ ji nke bụ owu ọba nwee ji anya mkpụrụ akị dị ebe a nwere ofu onye na-ekwu okwu na iru akwụkwọ na mkpụrụ akị na ihe ọjọọ ndị nna nna anyị ji gbagoro ihe ọma akwụ bụ ihe ọma azịza bụ ihe ọma akị bụ ife ọma ude akụ bụ ife ọma ihe niile si na nkwụ